Emume ncheta ọpụrụiche ewerego ọnọdụ n'ụlọ omeiwu Anambra Steeti iji wee cheta Honorable Silva Nwabualo lagoro mmụọ. Nwa amadi abụ Nwabualo bụ onye jere n'ụlọ nnọchiteanya Anambra Steeti ochie ugboro abụọ mgbe ọ nọchitere anya Njikọka South Central Constituency. Onye nta akụkọ anyị n'ụlọ omeiwu Anambra Steeti bụ Chukwuemeka Modilim ga-akọlụlụ gị akụkọ a n'isi. Mgbe ọ na-enye ezinụlọ ya bụ nwa amadi lagoro mmụọ okwu nkasi obi, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Uche Okafọ kọwara ya dịka ezigbo onye ndu, ezigbo nna na onye zụrụ ọtụtụ ndị mmadụ n'ihe gbasara ọchịchị ma gbakwa mbọ ịhụ na Anambra Steeti gara n'ihu mgbe ọ nọ n'ọchịchị. Ọ gwara ezinụlọ ya ka ha kasịa obi ma tụkwasị obi ha na Chineke n'ihi na ọ bụ naanị ya bụ onye ga-eleta ha anya. N'okwu nke ha, onye na-anọchite anya ọgbọnta nkwado Anọcha nke mbụ ya na ogbo ya nke na-anọchite anya Anọcha nke abụọ bụ Maazị Ejike Okechukwu kọwara Maazị Nwaobualo dịka ezigbo onye ndu ejiri inyere ndị mmadụ aka wee mara ma zụlitekwa ọtụtụ ndị mmadụ n'ihe gbasara ịzụ ndị mmadụ n'ụzọ esi achị ọchịchị. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Njikọka nke abụọ bụ Maazị Pete Ibida mgbe ọ na-eto ya bụ nwa amadi lagoro mmụọ maka ezi ọrụ ọrụ na steeti a kọwara ya dịka onye nkụzi pụrụ iche nyere ndị mmadụ aka n'ebe ọ pụrụ iche n'ihe gbasara ụzọ esi abụ onye ndu, ebe onye ji ọkwa osote onye ndu ndị otu pati ọnụọgụgụ ha ka n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Emeka Afọka na onye na-anọchite anya ọgbọnta nkwado Nnewi North bụ Maazị Nonso Smart Okafọ gwara ezinụlọ ya ka ha gaa n'ihu na-eme ihe ndị eji mara ya bụ Maazị Nwaobualo ka o nwee ike na-enwe ezi aṅụrị n'ebe ọbụla ọ nọ. N'okwu nke ya, nwanne nwoke ya bụ nwa amadi lagoro mmụọ bụ Maazị Ndụka Alọ kelere Chineke maka ezigbo ndụ nwanne ya nwoke biri n'ụwa ya na ụlọ nzukọ omeiwu steeti a maka ịkwanyere ya nnukwu ugwu. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.